Daalụ maka isonyere anyị n'ụbọchị nke taata. Aha m bụ nwa amadi Ndụka. Ka anyị nọrịa anụ n'ụbọchị nke taata. Taata anyị ga-ekuzi maka akwụkwọ nri na aha ha n'asụsụ Igbo, ya bụ vegetables and their names in Igbo language. Nke mbụ, water leaf, nke bụ mgbọlọdị. Bush bok, nke bụ ụtazị. Pumpkin leaf, nke bụ ụgụ. African spinach, nke bụ inine. Scent leaf, nke bụ nchụanwụ. West African pepper leaf, nke bụ ụzịza. White spinach, nke bụ ọkazị. Bitter leaf, nke bụ onugbu. Jute leaf, nke eji ahịhịara wee mara. African rosewood leaf, nke bụ ọha. Garden egg leaf, nke eji aṅara wee mara. This video is proudly sponsored by Ovikky Kennel. We deliver like Hebrew women. Hi guys, have you heard of a new company in town? Oh yes, Ovikky Kennel. What do? We deal on all breeds of dogs and pets, puppies and adult dog sales, stud, that is, mating services. For more inquiries and information, kindly WhatsApp us on 081 68 47 4352 or 070 82 24 9706. Thank you.